akụpecha ọ ji adala awọ ọkwasị ije nke Aguluezechukwu ka o tekwe na ịhụkwere ya oge na akwụkwọ une wee fụta ọrụ ọrịa aka n'ọrịa luhigewe ọgbakọ nwaanyị bịa abalị agba aka nwa oyi eyi jigida ọ chụọ na nke ojii n'ụlọkwa onye ọzọ aga m evu ọdụm mma na-ajụ anyị jee Olumba North zirekwa agbụ anyị si ọgbọdị bewu n'Olumba South onweghị nke anyị wetara anyị do ihe Olumba North ọkwanụ ndị ikeri ọnwụ ka nke na-esiri bịakwanụ eketa awọ na Ezinifite ọ batara eketa awọ ume adụghị ya obunye ike adụghị eketa awọ ndị Ezinifite mana ọ ya our favorite ya ka ọ na-ajụ anyị how are you the most favorite man nwee na mgba na wee keta awọ ọ natara ha anya jifuru ya aka na ya anya jiri ya anya ji na nke ugwu ya nọ ya 8 months wee ya natakwa otu ufugene mbara si ije nke Aguluezechukwu eketa awọ ọ tọrọ ya ọnụ eketa awọ bụ anyị ya wụ nwa adụ nke too much o mere opi bata ha si ije echebuli ya agbafu ha biko si ije echere bata okwukwe ihe ọzọ ọkwa na ya n'obu si ije echere na mmadụ gbata gbaị aṅị ahịa si ije nke Aguluezechukwu a na-eme dị mkpa eme okorobịa ahụhụ bịa kirie mmụọ a na-eme okorobịa eme o ji dagide lefli zerekwa onwe ha o buo n'obu ka enweghị ka ọ na-eme ọ na-amịrị onwe ya amịrị ebujacha ya azụ mba eleghị ndị onwe ahụ enu m ibe kwara ibe o bu n'aka kpamkpam ụmụ oke iboro si ya jewe n'ihu jewe ibe ekwuru ka a na-eme ya ọkwara Viki nọ n'ihu Viki eze ọhụ anyị na-ekene gị ụ na-eme mgbụwasị bịa n'ụsọkọwa ọnụ ọ tụbaga ha na ya otuteghe ka m ofu kwa ihe mere o pere kurupe ya agbagharị ya n'ubaga ya maka obere egbu m ji egbu onwe ya maka osi m na ihe osi azụ bịa aka Chukwu banyụ eze ya ọmakedone ọpịa ya aka na abụ na ntị bufu aha ya n'ọrị ụmụgharịwana si iji ekweghị ya wụrụ kolomboba o tiene ya obu n'ala o merighi ya o tiri ebu n'ala o merighi ya si ije ebe anyị si ije nke Aguluezechukwu fụtara n'otutu ulu Ezinifite mere nkwachai oge ka ọ na-ekwuri okwu n'ọnụ tiwuzie ụlọ ọnwụ nkụta ndụ na ya o bidokwa eri ụda aka na-achọ ụzọ mgbụwa ị na-enwe anya chinere nwe ebe o ji emetere ọ mụta ya isi n'ahụ ya ọ dị elio one akụ ha aka ya atụfu aha n'ọrịa na si ije nakwa ahụ gege too much ije na ahụ gege too much ovunye ihe o mere mmọnwụgharị ekwibe o mere ka nkịta ahụ mere mmọnwụgharị buo ya ihu n'ana a na-eme ya ihe mmete ovu na-esi ya kene batara ya nke nwaanyị ma jigida abịara igba egwu adamma ọkwa na ajụ na-evu nke n'ihu ọkwa na ọkpọkọ ọ na-ama nwunye n'ihu ọkpọkọ ọ na-ama ukwe n'ihu ọkwa ajụ na-evu ndụ nke ịtọ ọ na-adaru ekwedughị adịado ya bụnyekwa ya ndị gbowe elu
Oligbewe elu. Ofefune. Ya, kpara ife ọ nọ n'elu. Ka o ji wu na-eketa awụ. Ọ mbala. Hey. 1, 2. Onye na-enuru ibe enu atụgharịwa na. Nakakweghị onye tiri zutu ike. Ọ tụgharịwa na. Hey. Ọkụ ume ka eji ahụ. Wee. Bunye. Bue. Bue. Azụ agwụna. Bunye ha ya. Bunye ka ihe a na-ekwu bụkwa na-eko ihe. Ma ọ mee ibe ha o kwadotara ime. Ọlụgbo okwu nke ebe ọ ikpụrụ ka a na-awụ. Ọ mmiri onwe ya tie ahụ ka. Ọ hụwa na pọmpụ n'ọlị. O tinye naanị iwe. Ya akwa n'iwe. Ke na-ajụ na-ebi ya na-agbaghị. Ya ọ gburu onwe ya. Hey. Iketa awọ ji wule eketa awọ. 1, 2. Okwe. Iketa awọ ji wule eketa awọ. Ija. Aguata. Ndị Ezinifite nyere anyị eketa awọ na were si ije. Ipom. Anyị na-etiri mgbu. Anyị na-ekwu iligo. Ọbịa ikpe. Otiri na-enye ana. Abiniwe. Ọ dị ọsọ. Abiniwe. Eketa awọ. O ji ebili. Ide. Eketa awọ. 1, 2. Okweghị. Ụlọ ife ọzọ ji eme. Osi ije ego na ha alaba. Ivu anyị danda. Onye ọgwụ danda do. Eka gbawado mgba. Eketa awọ ka na-akwụ pawa. Ọ wụrụ mgbe ọ ka bụ belt onye mmadụ. Ọ merikwa onwe ya. O bunye. Ọ dị ọsọ. Biniwe. Onye ma mgbe agba. Biniwe. Hey. Ọ zụchasịa ya eze. Kwara ibo. Hey. Mba. Rest in peace. Papa mmadụ ka ọ. Kwehụrụ ajụ. Kwupụ ha dalu. Ikpe. Ọzọkwa ya nke abụọ. 1, 2, 3. Ọ maghị ka a nọ mere mgba. CJ emerie na yo. Onye meriri eketa awọ ka Ezinifite. A na-ekwu a na-eme. Ọ nata ha na. O ji ebido ha. Meriwekwa na-eje. Suviye belt.